Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebidon TV. Because Nai Soludo, Nai Chukwuma Soludo, or at Wegu, one waffle, Nukwagam. Okay, for cancer, no? Okay, for my attire. If for my attire, Yanji none this attack, you a man on one walking. Yanji none this attack. Kiwe man of full member de gu. Abiam can be a barrier, Abiam can be against salt. Mana yo can be a because as a member, always certain things may go say to honor. But it may go because it's supposed to my name. Go when you go with me and not go Soludo. When you go with me, in Bossum. If you chat to me, put down game with you. I'm an end on the side. I'm at an Apuka. I'm an undo too. I will try you. That is why I will message game about I decide to talk. If not, I'm really not. I go. I got to go because the way I get no friendly as I do. Are they possible? Because nice to do the Yenji Webia. Why you? Bigo. Apeta. Biko, apeta. Anima yayo. When the Nanuga Senasi, he may me watch main market. Na imeuria. That is the truth. Emena Lagos, and didn't know they possible better on him. You are the first citizen. We know that imeuria. It's going to get an age of keep my market here board now. Buje bozo as first citizen. Na imeuria. Man, I know your game na. Akanyo. Ayo Cambrobia. Because as a member, the question you put anything na this thing. Mono video name for my fans. Can name video. Kama na something concerning this. I know how to reach you. After this thing, ma bokwa na phone. Because my yoga because tomorrow. Eji Chineke yo je popera imaya ka azumaya. Ai ma ye niile na eme. O ka odi mma ka eme. Yes, we know because ndị nkuzi ai ma no na kwụ ụgwọ. Ndị nkuzi na arụzizi ọrụ ka ekwesịrị ịrụ. Ana m afụta the pen. Afụ m ego na akwụ. Ai ma na every Monday no na lose a billions of naira. We all know that. Ai ma eburu sa repụta. Mana elelele agara biko je popero ndị market ya ka azụba ya as a member ayo ka nna ayo ekwesị m ịbara gị mba wee gwa gị ya onye ka mbụ enwe nke mmemme nkwu ekwuteghị ya kara abụghọ m otu aka kpọkọ gị number 1 na na-agbagha ya agbagha biko ifra akwa white ayi achọ m ka mmadụ ọwụ na te ya mmanụ. You still remain the best governor. If I go white eye, I talk about the terrain mano because I love you so much. If you remember Keta I watch it, Niger Bope, I can nayo. Because many people were Monday or Juhane reading Nandekalo. Yes. Ufodu were Monday or Juhane reading Nandekalo no ime. I may cousin DJ we take us activities in the chiche. Before the GCM meeting. Before the art self, all the persons sitting go out Tuesday. Because people need to rest. Yes. Because I'm an in a lose a lot of money. But again no more. Eba e watching when the name Mahapota aya, I'm hearing one idea. Oh, and then I boss I have many thousands of them. Mahapota aya, hey, what a shop. Osaya ka na-agba each door na hapụta anya they cannot eat. Na ndị gị mara akwa amara na ọtụtụ ndị ọga iji biri na Anambra State nwegasịkwara shop ebe ahụ. Ndị mmadụ ha pilekwa big role na ya election mmadụ dị ka Emeka Ọfọ and so on. Biko ihe nna ayọ gị bụ ayọ ka njiri bịa abịa nka kwuo much achọ m iso ndị na-asị na imewuri ya ịchọ ịkpọchie for complete 1 month. Amada when mmadụ ga-emewu ebe gọvanọ imewuri ya mana biko kpọpe ebe ahụ
echi niile eji Chineke yọ gị ka ndị mmadụ ga-azụba ya biko ọ dịkwara n'ihe izi akwara ndị mmadụ yiri mmadụ egwu onye ọla ji bawa ime a anọketakwana kwụsị ị na-apụta Monde ịgba ife merenụ chairman ndị old pass Obosi Belgium pass odo ga anya akwụ Monde arịrị isi ya akwụ Monde ka ọ pụtara asị ya ndị abịa na shop ya sị ya ị nwere ihe dị ụtọ sị yes asị ya na ya weta ya na moto ya o weta ya na moto abụrụ ya tinime moto buru ya pụọ gbuo ya buru isi ya bujere nwunye ya ha beri ya riri buru isi ya bujere nwunye ya onye ga-anụ ụdị akụkọ a ọsị ka ọ pụta na Monde cheke n'ebe ụmụ cheke n'ihe a na-eche wee sị ka a nọ na ya dị ọ bụ na na-ejebe meeting emere na Ọnịcha na asmata office ọ bụrụ na ejebe ya eje n'anya more than 5 times ofu okwu a ka a na-ekwu nna Soludo ịma na ibidoro ihe a since 2021 ka ibido mebe enforcement ka ndị mmadụ na-apụta ya mana ịfụ na onwe mkpụrụ metara ana m asịsị wee nu waya so ya nna m sị ọ na-awụ achụba enwudeghị ọra n'ọhịa ọ na-awụ achụba enwudeghị alara ụlọ mmadụ chụwa anụ enwudeghị anụ ọ lara ụlọ na-awụ achụba anụ enwudeghị arahụ n'ime ọhịa ịtụrụ agụkwa na asị nna ka ime enforcement a ka ndị mmadụ pụtawa n'ahịa ịnwa anụ ole ị ga-anwa ifi kapịta oyiri Nnewi emekwuola ka Nnewi na-azụ ya Monde o mewudi ya ọ na-awụ nne mmadụ nwụọ ma nna ya nwụọ mmadụ agwaba onye ahụ ka o si ga ebe akwa ọ chọrọ kpọrọ isi ala wee ebe akwa ọ chọrọ daa n'ime mmiri na-ebe akwa nke ya ọ chọghị erigoro n'elu telivishọn ọ n'elu telivishọn na-ebe akwa na mpe ya nwụrụ onye ahụ ụjụ a na-eriri Nnamdi Kanu ụfọdụ decide na Monde ha meji ya pụta biko ihe ahụ ife a ga-eji wee mee lee ihe ị ga-emere m na destin efu na detin ga-enwe isi abịara Nnewi many people apụtawago Monde lee ndị ị ga-eme enforcement efu na destin ị na-achọ ka ị na-achọ ime by force efu na ọ ga-eji wee mere onwe ya lee ndị ị ga-eme enforcement na Anambra State mee ndị filtration mosque na every Monde na a ga-apụta from ụtụtụ ọ bụrụ nke a na-eme ọkụ 12 ma 2 o'clock apụta mee enforce na onye ọra ga na-apụta every Monday morning ndị filtration niile kwughị anya ya ife ga-adị mma ime ndị bank mandatory na a ga na-apụta every Monday then ime ndị transport ndị na-agba transport mandatory na a ga-apụta every Monday these 3 branches only ime ha na mandatory na a ga na-apụta every Monday ga mma gị sọwe before you know it onye ọ na-ajụ n'ime anya ọmụgwọ gị ya mana ebe mere ọgọgụ mgbamgba ọgọgụ before you know it will linger to another thing mana ọ ga-ewute m n'afọ niile anyị na-ata at the end ị ga-enwe aṅụrị ewerụzie mkpọrọkọ ọnụ wee so ya ọ ka nsị ka m gwa gị mgbe ihe a bidoro mmụọ elechara anya mara na o sikwere ike because ndị mmadụ dete na-aba na ndị mmadụ ahụ that's why enwe mitiri njere President General nke asmata na ebe life ajụkwara nya ajụ bin in the name of Humphrey Anguna ọnwa na oleri ajụkwara nya ajụ nke anyị na kọmishọna mekwere ajụkwara kọmishọna ajụ si ya unu ga-provide right security ọ sị m yes maka ana m eme meeting ọnwụ na njere njụ esi unu ga-provide security ọ sị m yes nsị ya ife m ji ekwu ihe ahụ several occasions unu ga-provide security onwe security anyị na-afụ anyị mecha meeting ala o ruo na Monday ya esibe ebe ala ya dịka traffic light ofu polisi anọ n'ụzọ si ebe ala ya dịka St. Mary gbafe gabeji afụ m ofu kpụrụ polisi si ebe a gbapụ la ya dịka from Nnobi mpụọ ka eti afụ m ofu kpụrụ polisi the next meeting agbakwara because many meeting a na-eje maka this thing ka eme ndị mmadụ faslet ka ewere ka apụtaba many meeting anyị jere many times ekwuru ya enwe nke rụrụ ọrụ o wee mezie meeting nke anyị mere mkpọ kọmishọna ahụ achọrọ m ịkpọ ya afa kpọọ kọmishọna let me tell you na everyday a na-ekwu ofu okwu everyday a na-ekwu ofu okwu ihe niile unu na-agwa anyị na unu na-provide high security na onwe nke a na-afụ ọ na-ekiri m sị ma mụ kwuru ya sị nwa m eji ga-agwa gị ya na anọ dị m anụ na meeting ọ ga-awụ nnọcha na meeting ajụọ m asị m nke ihe m nwere ikwu sị mbara ndị ọzọ ekwu na ihe m chọrọ ikwu
oke na ama ife ọ ga-ekwu na ka ọ ga-awụ ajụọ ife ọ chọrọ ikwu ọsọ na ndị ọzọ ekwu na ife ọ chọrọ ikwu. Agwanye kọmishọna onwe polisi mfụ n'ụzọ last time unu gwara anyị pụta na ndị a pụtara amụka ka ụmụazị asị wee chụkpu onye ọwụna, mana ekpere ya wụrụ na ha ga-apụta this time because ama m na sisi do ga-achịpụtara ma ndị arụrụ ala na-afọ ọmụzi ma ndị na-afọ ọmụzi jide aka ha fọmụ na-achọ ndị mmadụ ọsọ o belatara ọnwụ ma egwere wel so this Monday of 18 ọ ga-enwe isi ma semeni ọgụ mgbamgba semeni ya ọgụ mgbamgba ayọ ka nna ayọkwa biko nna anyị Soludo ayọ ka nna ayọ semeni ọgụ mgbamgba emechaa ọ ga-abanye onye ka nsị ka ngwa gị aka ngwụ nwanne ụlọ Ebudon TV onye amena ọga nwa gị atọ mụ na ebecha oke emesịa.